Ụtụtụ ọma nọ nwa ọdịnala Igbo. Ekene m nwoke, ekene m nwanyị. Tata wee Eke. Asị m ka chi eke tata gozie anyị. Ụkwa anyị ga-eji wee pụta tata na nke anyị ga-eji wee bata dị mma. Ati anyị na ezumezu anyị na mmụọ niile anyị na-atụrụ aja. Nwa anyị na-enye mmanya, enye nzu na ọjị na edo, gọzie anyị. Chụọrọ anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ, ndị amụsụ nwoke, ndị amụsụ nwanyị, ndị iwe n'obi amụ n'eze. Asị m ka ihe ọma na-emela anyị na-emelụ ndị ọzọ, ihe ọma na-emelu ndị ọzọ na-eme na be anyị. Asị m na ngọzi ngọzi ya bụ nke anyị tata wee Eke n'izu ọfụrụ a. Asị m ndụ anyị bọsị Eke, ndụ anyị bọsị Orie, ndụ anyị bọsị Afọ, ndụ anyị bọsị Nkwọ. Si na anyị apụta ife na anyị edu ude. Anyị si aka ọbụla na-enye nsi, aka ọbụla si na ọ ga-enye anyị isi, anyị si aka nsi baa ya n'ọnụ. Si na aka anyị ji ama nzu na-ama edo aka ngọzi, aka anyị wetara anyị ihe ọma. Si ọbịara egbu anyị gbuo onwe ya, onye si na ya ya dị na onye aha ya dị. Asị m na akakaka ya ama anyị ma jijiji anyị ama anyị. Si na anyị apụtarịrị ife anyị edu ude. Ọta nkwuri ya ka ọ dị tata wee Eke n'Orie na Afọ na Nkwọ n'afịa na-anọ ụbọchị na-anọ ise. Ka mbụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Akwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyelu ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, ụzọ eziokwu. Ana m ekwu ya na-ekwusi ike na onye ọbụla na-eme ọdịnala anara akụ ọta. Onye ọbụla na-eme ọdịnala isi na-acha ya awọ. Onye ọbụla na-eme ọdịnala na-adị ogologo ndụ. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee bi ndụ. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee bi ndụ. Ọ usoro ndị ichie anyị ha ji wee bi ndụ wee chaa isi awọ. Wee na-asị ụmụ Igbo unu chitewa azụ n'ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ. Ọdịnala bụ ụzọ eziokwu. Isiokwu ji maka ya wee bịa tata bụ ịkọwa ihe gbasara agwụ agba nke ịbụọ. A lot of people na-anụ agwụ. So many people ama ihe wee agwụ. Ụfọdụ amaghadị, ụfọdụ dị confused, in short. And ọ bụrụ mmadụ niile nwere agwụ. And agwụ abụrụkwa n'ihe ọjọọ ka ndị mmadụ si aghọta ya. Onye ya gasị gị onye agwụ ahụ, onye hapụ onye agwụ nke ahụ. So a na-eji agwụ I refer to bad thing. Yes, mana agwụ ga-abụrụ gị ihe ọjọọ ma ọ bụrụ na ị nwere agwụ, ịchụkwara agwụ gị. Ịma na ya na-akpọ gị onye agwụ, onye iberibe, onye mmegharị. Maka na ọ bụrụ na ị nwee agwụ, ị naghị alụ agwụ gị, ị na-echukwa agwụ gị, ọ ga na-eme gị, ị na-emekawa. You understand? Mana agwụ bụ mmụọ ya na mmadụ so kwesị ime gịnị? Ibunita gị enu. Ịdị special. Onye ọbụla nwere agwụ dị special. Ọ bụrụ mmadụ niile nwe agwụ, onye ọbụla nwere agwụ dị special. Agwụ bụ ihe kwesịrị ime mmadụ, bunite mmadụ enu, mee sta onye ahụ achake. Maka ogene ọ mmụọ onyinye amara inwelu bụ agwụ anyị na-anụ. N'ọdịnala akpọ ya agwụ. Ndị ụka ọbịa kpọrọ ya gift of the Holy Spirit. Na general Igbo terms kpọọ ya mmụọ onyinye amara. Enwere agwụ dị iche iche. O nwere ndị nwere agwụ ọmụmụ. Agwụ ọmụmụ bụ ọ bụrụ just na ya amụ nwa. Yes, agwụ ọmụmụ ịmụ nwa sokwa ya. Mana agwụ ọmụmụ bụkwa mmadụ inwe gift. That is
inwe ike inye mmadụ ọgwụ nwaanyị na-achọ nwa ma nwoke na-achọ nwa ọ conceive, ma nwaanyị nwa na-achọ ịpụ na nye ya ọgwụ nwa ya kwụrụ, ma nwaanyị oge ọ ga-eji wee mụ nwa lụrụ a na-akọ akọ na nwa wee nọkwara ụta kọdụ ji wee kekwa ya, o ji wee gbago ji wee gbada. That agwụ ahụ bụ agwụ ime gịnị irectify that situation ọ dị mma. Ọnya bụ agwụ ọmụmụ. Enwere agwụ nkụzi, just like Otansi nọrọ ebe a now wee na-ekwu ihe agwụ dị in charge of ihe a na-akụziri unu. Ị na-anya ifu na onwere akwụkwọ mbụ mana okwu na-apụ m n'ọnụ. Agwụ nkụzi, gifts of evangelism ka ndị ụka ọkpịa si wee mee gịnị wee kpọọ ya. Enwere agwụ ịgwọ ọya, bụ na mmadụ kụrụ akwụkwọ wee fọọ ya afọ, gbazee ya whichever way ndị nke ya si ya wee mee ya nye ya mmadụ onye arụ n'ahịa ọ dị ya mma, maọbụ onye onwe ka o si dị ya isielu mmadụ ọgwụ onye ahụ ṅụọ ya o nweta onwe ya. Onye bụ agwụ ịgwọ nyanya. Now enwere agwụ ntọpụ na-agbụ, gift of deliverance, maka ọlụ mmiri anyị na-alụ, maka na ndị na-asị na mmụọ na-abịa agwa ha okwu, ndị spirit na-edistọbụ ịtọpụta onye ahụ, ịma ihe ị ga-eme ka mmụọ ahụ nụrụ gị okwu hapụ onye anwa. Onye ka a na-akpọ agwụ ịtọ na-agbụ, gift of deliverance. Enwere agwụ ịgụ egwu, enwere agwụ ịgụ egwu. Egwu a enwere agwụ, in fact agwụ egwu, understand, it has to do with ịgụ egwu agụ, ịgba egwu agba, maọbụ ịgba bọọlụ. Onye na-agba bọọlụ bụ onye egwu ka ọ bụ. Agwụ dị in charge of bọọlụ. Now enwere ndị ụka na-akpọ ya gift of singing, abi enwere agwụ ahịa. O nwere ndị na-abụ ihe ọbụla ha kpọsara ọ na-ele, ebe ọbụla akpọsara ọsagodi nsị a na-ele ya, isi na ha ji ọgwụ agwụ. O nwere ndị agwụ ha bụ ha jebe bido ahịa, ahịa a ga-atụ afịa ya bụ ha na-azụ, nwere onye ga na-azụ ya. Before you know what is happening, they will start making millions from that business before that people making they discover that business. Agwụ ka ọ bụ. Ma ịchọpụta afịa ịma na ya enwe demand ya in future, pick ya in large quantity, mgbe ahụ ọ dasị na mma nwezi ọha na ọdachizi ya na nke ya agwụ. Enwere agwụ nka na ụzụ. Enwere village na my place, ihe ndị niile ma nwoke ma nwaanyị, especially ụmụ nwoke niile nọ n'obodo ahụ nwere agwụ nka na ụzụ. Imepụta ihe, ịrụpụta ihe anya fọrọ, ihe na-adịburo, ma ị na-ene something say ihe ndị a na-alụ, let me try if I can produce it, elobata ten lota ya perfect. Onwe ka ọ kadị like ndị na-eme Milo, ndị Milo nọ, ndị Bovita nọ, ndị Ovaltine nọ. Ihe a niile bụ agwụ. Phone a agwụ ka eji wee mee ya. I produce something, akwa nyi, bead a agwụ, watch a agwụ. Ọ agwụ bụ ihe dị in charge of mmụọ eji wee mee gịnị wee lụọ ihe ndị a niile alụrụ alụ anyị ji ebi ndụ ndị a na-abịa anyị mma. Enwekwara so many agwụ dị iche iche, ngụbịa chi ya eji chi ya abụ. Ịchọpụtago ụdị agwụ ị nwere, ime gị ihe dị na-agwụ gị, maka na mmadụ emere ihe dị na-agwụ ya na-eme onye ahụ amara ọdụ where to start from. Ọ bụ na ị nwere agwụ ịzụ ahịa, ije na-eme business, my dear, you are wasting your time. You are wasting your time. Enwe ike izugide ahịa ihe na-ebe a na-ebe ifu ndị itinyere na line ha na-eme ọfụma karịa gị. O nwere ike aka mmadụ adị ya, mana o nwere ike ọ bụ na ị nwere agwụ ịzụ ahịa. Ihe a niile bụ onyinye amara na-esi na chi, gift mmadụ ji wee gịnị wee bịa ụwa. Mgbe ị pụtara ịchụkwara mmụọ ndị ahụ, ihe ọ ga-eme gịnị ome gịnị ọ gasabalụ gị ihe. So gị nwa bụ nwoke, gị nwa bụ nwaanyị, na ị chọrọ ịzụ ahịa, ị chọrọ ime, but you want to start your life. Ị chọrọ imebe ihe ka ị mara ka ihe ọ ga-abụ, asị na ihe ọ ga-abụ imebe ka ndụ gị, ka ụzọ gị gaba. You understand? Ihe ị ga-eme bụ iburu ụzọ ije eme ihe dị n'agwụ gị.
So ọ bụrụ na ị chọrọ ibido your life, ị ga-eme bụ ife ije mewe ịbanyewe n'anything ọ bụla ị ga-eme, gbagodo afa n'isi onwe gị first, mara ụdịka agwụ ị nwelụ, chụkwagodo agwụ gị so that imebezie that thing ọ na-agalụ gị. Maka mmadụ anọrọ ebe o kwesịrị ịnọ adịrọ mma. Ịnọrọ ebe ị na-ekwesịrị ịnọ, ịma na ịnọ na lane onye ọzọ, mana ịnọrọ ebe ị kwesịrị ịnọ, ihe niile ga-abụrụ gị, ihe niile na-agalụ gị ọfụma, ihe niile na-agalụ gị ọfụma. A lot of people ifuru na-aga eri onwere anything they can learn ba agwụ ha. I don't wake up na agwụ ha dị very active, ma nwoke ma nwaanyị. Ụfọdụ nwaanyị nọ n'ụlọ ndị ashawo ba agwụ, ụfọdụ ndị ifu na-ezu ori ba agwụ. Ịchụkwa agwụ gị mara direction ị na-eso na your destiny, so that ka ọ hapụ ebe ịpụta ị na-eme ndọrọ ndọrọ, ịdọga gị ebe a, ịdọgara gị ebe ọzọ, ịdọgara gị ebe nka. Aka bụkwa onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Sitekwa na abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụ ụzọ eziokwu. Ya bụ, ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ihe ndị nkụzi tata, onye ndị nna akụzi na mbụ, maọbụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo, mana ịchọ ka agbalụ gị afa ma ụlọ ọrụ gị ọrụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp number na 070-373-11663. Gwa ka emesịa.